Ekene ọma nọ, ekenekwa m unu ndị Igbo nke m. Ekenekwa m unu tata bụ ụbọchị Afọ. Ama m na anyị nchapụtasịla ụla na onye ọbụla na ya. Unu echego m chee unu ewe n'iwe. Ofu ụbọchị ka m butelu unu mmanya iti na m anya enyere unu ngwọ na ngwọ abụrụ ezigbo mmanya ka unu achọ ife ọtọ ụtọ, unu achọ mmanya ọtọ ụtọ, ọtọ ụtọ na-atọkwa n'ukwu ọtọ ụtọ na-atọkwa n'ukwu. Anyị agha aṅụrọ mmanya ọtọ ụtọ na ọtọ ụtọ bụ na ọtọsịa olue n'ukwu ọghasa ukwu. Anyị chọkwa ukwu anyị dị mma. Ndị Igbo nke mgbe ya lụrụ unu mana nwanne unu nwaanyị ọ dịgo ka ọ ya adị. Unu dị m mkpa, unu dị m ezigbo mkpa. Ọ bụ na unu adị n'onu m, onye ji mobile phone ịtụalụ m ozi maka na kịta na m adị afụsizi ọtụtụ ife a na-eme. Ọ bụrụkwa maka m nọ ndị nwe ife anyị ji ezi ozi ọ ifefa kwu etufa si chọ ka oyi si na-adị. Nke a kpata na ọ bụrụ ife niile ka m nwee ike ịchịkọ na ka anyị gaba n'iru na-agbanyero ka anyị were egwu nke mma itinye kịta wee meghalịa arụ kwachalie onu ka onu wee pụta ka anyị wee malite n'ozi nke tata. Nekwana ya na nke a bụ nwanne anyị nwoke nwanne anyị nwoke ọ sị na afọ ya bụ ọja masta o nwero ife na-emebi m isi karịa ọja. Enwere m ike iso onye ọja na mgbọsị ọbụla, enwere m ike iso onye ọja na mgbọsị ọbụla. Chekwalụ na enwere m ike iso mụ na eje pụọ mfụ onye ọja. Enwere m ike isi na oke ose dị. Ọ sị na ya bụ ọja masta. Ka anyị welie wee malite. Facebook kunura bikonu ọ bụrụkwa m nwe ogwu disclaimer ọ iji promote nwanne anyị nwoke na-agba mba afịa bụ ọjadike ji ọkwa m kọntaktị ya. Daalụnụ. Ebe o si onyinye amala dị n'iche n'iche, nke a bụ onyinye amala nke ka o meta anyị n'ụla. Daalụkwanụ. Ọ bụrụ na mgbachi nkịtị anyị elofuo ife anyị ji maka ya bịa taa, anyị etebezi asị egwu, mana ọ bụrụ egwu ka anyị ji maka ya bịa taa. Ndị Igbo si na atata ụlọ atata ọkpụkpụ, atata ọkpụkpụ atata ụlọ. Ekene ọmanụ ndị nke m, kedu ife nji maka ya bịa tata. Anyị ka na-akọwa okike nke ụwa n'anya nke ndị Igbo. Okike ụwa n'anya nke ndị Igbo. Okike ụwa n'anya nke ndị Igbo, maka na ofe ka amarọ na ọ bụrụ sọsọ nwa bekee kọwalụ okike ụwa. Ndị dị iche iche kọwakwala okike ụwa. Kedu okike ụwa nke kedu ka ndị nke unu si kọwa ya? Asị na onwe ewu ole nne kọkọrọrọ onye Igbo na-amara ọnwụ ya. Mana ọ ma nwe ndị ọzọ anyị ma onwefa na-enwe aṅụle, na-anyụkwasị anyị nwa amili n'isi, na-anyụkwasị anyị arụ n'isi. Maka gịnị na anyị amara ọnwa anyị? Ọ ife na-eme ndị kwe ka emelie fa. Mana ekene dịla azị kịta na anyị si mba, na anyị ebinye na ekene ọmanụ ndị nke m. Maka onye si na ọ marọ onwe ezikwa ịkpata onye Igbo ya esi na ya marọ. Anyị bụ ndị ozi. Daalụkwanụ. Ka anyị gaba n'iru tata.
ife njimalite ozi ife mkpụrụ ozi m bụ sub-atomic particle. Ikenga Sub-Atomic. Kedu ife kpata nji na-ekwu etu a? Asị m na ndị Igbo bụ ndị dị very clever, maka na fa nwere ụbụlụ na-abụ, anyị nwere ụbụlụ na-abụ. Ịghọta ife anyị na amamife anyị bụ atata ụlọ atata ọkpụkpụ, asụta Igbo asụta bekee, o wee na-adaba. Asụta Igbo sụta bekee, ọ na-adaba, maka na anyị ji ụbụlụ na-abụ. Ụbụlụ na-abụ ka anyị nwee kịta. Anyị nọ na nkọwa atọ, ife gbasara atọ. Site na nkọwa atọ a, anyị wee baa na atụ Chukwu. Ife a ka anyị kọwara n'izu gara aga. Atụ Chukwu nke bụ echiche Chukwu anyị ji na-ekwu site na tupu ekepụta ife ọbụla ekele eke. Ọsọkwa ya anya bụla ofe egusi ka ị chọọ isinụ, ọsọkwa ya anya bụla ụlọ ka ị chọọ ịlụnụ, ọsọkwa ya anya bụla afịa ka ị chọọ ịtụnụ. Tupu imepụta ife ọbụla, iche gị n'echiche. Tupu imepụta ife ọbụla, iche gị n'echiche. Ya na echiche bụ mmalite ife niile. Etu ọ dị na mmadụ ka ọ dị na chi, etu a ka ọ dị na Chukwu, anya nke ndị Igbo. Ọnya ka anyị ji wee na-ekwu na last week, ebe anyị kwụsịrị n'izu ụka nke nwa bekee gara aga, ọ ga-ewetala ozi na atụ Chukwu bụ bound and perpetually remaining in mbụ. Atụ Chukwu bụ uche Chukwu bụ nyanwa ji ogu mee mụ na gị bụ onye Igbo, anyị wee kwa anyị mgba dịka ndị ekwelu mgba n'ime okike, maka na ogu bụ nchịkọ na njide. Ya mgba patam, onwere ebe eji azụ aga, nke o nwekwa na ebe ịgaghalịsịa ịnọdụkwa ebe ị nọ, dịka ndị kwulu okwu njakịrị iji sị na agaracha must gịnị come back. Agaracha ọ ga-echi atakwa. Ikenga mmụọ, ọ ife anyị nọ ya. Ikenga mmụọ ka anyị na-ekwu maka ya, maka na tupu ọpụta na mmadụ, tupu ọpụta na ndụ, ọ dị na mmụọ. Ọ nke a bụ nkuzi Igbo. Nwanne m bie m ọma. Ọma nwanne m bie m ọma. Ọ ebe anyị nọ na ya tata. Ọma maka na anyị nọ na nkọwa nneọma, na ya ama mkpụta ikenga mmụọ lụtụlụ n'obu ogu. Daikwutena maka ebe o si bịa, dekwutena maka mmalite. Ike Okike, Ike Chukwu, Ike Chiji ụwa, dekwuna maka ebe o si bịa. Ọnya ka anyị ji wee bido tata n'ibi ọma. Stamp me ọma. Mee m ka ndị mma, ka m mee gị ka ị dị mma, maka na anyị bụ ụmụ okike. Ebe a ka anyị si. Ya na ife anyị na-ekwu maka ya bụ na elili ga-ama ngwugwu. Kedu ka anyị si ekwu? Mmesịa ka ngwa ka mmalụ ndị chetalia, mmalụ ndị lụtala ife anyị nkuzi niile anyị na-enye n'arụ 45 gara aga. Elili malụ ngwugwu. Kedu nkwutọpịa? Elili malụ ngwugwu, kwutọpụlụ m ya nwanne m. Ị ga-asị m ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. N'oge anyị tọọ n'ime mmụta ụwa nwa bekee. Ọnya ka anyị ji wee kpọrọ ụmụaka anyị tifa na ntakara. Ife mbụ o bụ ụzọ mụta bụ etu esi akpọ nne mọmị na etu esi akpọ nna dadi. Ife mbụ o bụ ụzọ mụta bụ etu esi agụ ABCD. Ọ mara agụ abịgbede. Mma na aya sasigo. Ya na ụbụlụ isi nwa Igbo bido na gboo wee bụla ife akụsala akụsa. Cognitive dissonance.
ka o wee nwee nghọta kụsala akụsa. Ọ nke akpata na abịa nkuzi anyị ewele Igbo wele oyibo, anyị ama nji sọsọ Igbo, maka na ọ ya afịa nwa Igbo arụ ịma ife anyị ekwu maka ya, na ịtata ụlọ ịtata ọkpụkpụ ka ọ wee na-adaba. Nke a na-agwa anyị na akụkọ okike ụwa na mpaghara ebe dị iche iche dị n'iche n'iche. Echekwana na ofu akụkọ ka enwe, maka onye nọ na-egwu sọsọ in the beginning God created Adam and Eve. Ka anyị ghọta na ọ bụrụ ofu akụkọ okike ụwa bụ ife enwelụ, na ọ dị ụzọ dị iche iche. Ọ bụ na-adụ na nke nwa bekee afụ na anya eji fụ okike dị n'iche n'iche. Kedu ka anyị si wee malia? Etu anyị si malia bụ na etu a ka ọ dị. Ọ bụrụ na ịghọtala ife m na-ekwu, ịchọ ka ije mee mmụta dị iche iche, ije mee n'iru akwụkwọ Facebook, gaa na Google ka ị bịa mee nchọpụta, jụọ ajụjụ, kedu akụkọ, kedu etu ndị dị iche iche si kwu ụwa si wee malite. Nke a na-eme ka anyị malụ na ọ bụrụ sọ etu afọ esi dị ya n'akwụkwọ a ndị a na-akpọ Baịbụl, ibilibi, ọ bụrụ sọ ebe afọ ka o si bido. Biko nụ, ọ bụrụ mkpali ka m na-enye ma nsị ibilibi, kama na ife kpata m ji ekwu etu a bụ n'ofe ka aghọtara na-enwelu nkuzi na mmụta, mpaghara nkuzi na mmụta a na-akpọ etimọlọji bụ ngalaba mmụta nke na-akọwa maka asụsụ, etu asụsụ niile si malite n'ụwa. Asụsụ ọbụla nwere ebe o si malite, dịka ka nye ntụziaka na mụ bụ mmadụ na-ekwu okwu, na gị bụ mmadụ na-ekwu okwu, bụ maka na ịnụ ka nne gị na nna gị na-ekwu okwu. Fanwa bụ ndị nụkwa ka nne fa na nna fa na-ekwu okwu, na ndị obodo fa na ndị ụwa fa. Nke a na-ezikọ na ọ nwere ebe asụsụ si bido, mana ịbịa n'ife a nne gị na nna gị na-ekwu na ndị obodo gị na ndị ụwa gị, ọ nwere ebe o si. Maka na ịbịa n'okike ụwa na enwelu ndị bụ ụzọ nọdụ n'ụwa, ndị a wepụtala okwu na asụsụ. Ọtụtụ ndị welụgasịzi wee na-ekwu nke fa, dịka isi mmalụ na ọ bụrụ na ị na-asụ English language, na ị ga-ama na ọ bụrụ asụsụ pụtala onwe, na English language bụ asụsụ si na French, Latin and Greek wee pụta. Mana n'ime nọ French, Latin and Greek, ịbịakwa ịgụkwa kedu ebe French si bịa, kedu ebe asụsụ fa si wee pụta, ijekwa ịgụkwa maka the same Greek, ijụkwa kedu ebe asụsụ fa si pụta. Ịmalụ nọ site na ndị kafa wee ndị bufu ụzọ wee nọdụ ebe a ka asụsụ fa si nọdụ. Nke a na-eme ka ịghọta na ị na-asụ bekee bụ oyibo, ka ịmalụ na enwelụ Igbo n'ime. Ị na-asụ bekee bụ oyibo ka ịmalụ na enwere Igbo n'ime. Nke a wee bụrụ okwu eji wee sonye okwu, na ọ bụrụ ebe a ka anyị na-agata. Anyị abịara inye nkuzi tata gbasalụ asụsụ na etu o si bido. Ebe anyị nọ bụ na nkọwa okike ụwa dị n'iche n'iche, wee sị na enwelụ ka nye unu ntụziaka. Enwere ife nwa bekee na-akpọ evolutionalist theory. Theory a bụ nke nwoke a na-akpọ Charles Darwin malite, wee nye nkọwa etu okike ụwa si pụta. Evolutionist, ndị a bụ ndị kweta na evolutionist nyelu nkọwa nke fa site na nwoke malite anya bụ ntụziaka a na-akpọ Charles Darwin, wee kwue ka mbido okike ụwa si wee bịa n'anya fa. Jee mee nchọpụta ka ịghọta ife ọ na-akọwa, mana ọ si na ife niile na ụwa bido site amam ka a ga-esi kwuo, sị na from simple to the complex. Ịchọ kịta ka itinye ya na nkọwa Igbo, ọ bụrụ literal interpretation, ọ manye nkọwa ife ọ bụ kpọmkwem.
achọrọ m ka nje kọwa anya ka ndị akọwatanya ya na mama ngị a welie na okwu si n'okike ụwa ife niile ọkụwa maka okike ụwa n'anya Charles Darwin anyị ma na a na-akpọ Darwinism selo na okike ụwa malitere from the simplest wee banye to the complex. Ya nwa mazi ife ọ na-akọwa na ọ bụrụ efe mbịa ebe anyị kọtata. Ndị ọzọ bụ ndị a na-akpọ ex nihilo kedu ndị na-akọwala anyị, kedu ndị nyere anyị this ebe bụ na-ekwugo maka evolutionist theory, kedu nke bụ theory ex nihilo. Ndị anụnwa bụ Christian theory ndị ụka gwara anyị si na onwe this supreme creator, na onwelu this supreme creator bụ nyanwa kele ife niile. Kedu ka o si ke ife niile, kedu ka fasi wee gwa anyị si na okelu from nothing na ife o ji wee kepụta ife niile bụ from nothing to something. Ya na onwero ife dị no bụ nothing, onwero ife dị na onwere ife dị o wee kepụta na ife adị. Nke a bụ etu fasi kwue onya maka o ji gwa in the beginning. Ịchọọ ego maka that one ịkabarụ jee mee nchọpụta gbasara ya, jee gụkwue maka ife ndị ụka na-ekwu etu mmalite okike si bido. Ọ bụrụ ife mbịa taa ikuzi bụ nke fa. Mana ịbịa n'anya nke ndị Igbo, pan Igbo niile fa nwere nkwekọta n'okike. Igbo gwara anyị n'okike na ife okelu bụ otu. Okike na ife oke bụ otu. Onye aka m ji si mgbe gara aga eje na chọba nwoke dị ọcha gbara afụ ọnụ ị ga-akpọ Chukwu. Maka gịnị? Na ịma mfụ a maka na n'anya ndị Igbo Chukwu bụ mmili afọ ị na-aṅụ, mmili afọ ị na-egwu, ọkwụrụkwa m nke ikute na bọket nke si n'ugwu, nke si n'okwute agbanite, nke si n'enu ezo anyanwụ nke na-acha gị, ife nke ị na-afụ, mụ nwa anụnwa na-agwa gị okwu, gị nwa anụnwa na-ege m ntị, ọkụ a na-enwunu, osisi kwụ n'ọfịa, anụ ọfịa dị n'ọfịa ma nke dị n'ụlọ, kafara ife ọbụla iji echiche gị dị ka mmadụ wee mata n'ọnọ nọ ife ndị a niile bụ gịnị? Chukwu. Maka na gịnị? Na Chukwu a bụ mbụ gbawalụnụ. Onya ka anyị ji wee mmalụ na ife niile nwere ikenga. Ife niile nwere ikenga. Ya na okike na ife oke bụ ofu, na ife anyị fụzelu bụ mgbanwe ya. Anyị wee kpọbịa ife dị iche iche. Onya ka m ji wee welu ndị kpụrụ isi ji efu enyi, onye apịa aka ebe, onye apịa aka ebe, onye fụlụ kwụsị nọ ka wee si na-etu aka ndị Igbo si wekwute maka okike. Maka na fa niile dịka onye fụlụ ọdụ enyi si ji wee kọwasị na enyi dị ka ọdụ a. Maka na ife o metụrụ aka ọ da afụ ụzọ, ọ marọ na ọ weta nyanwa bụ onye fụlụ enyi fue onye fụlụ ọdụ fue na ọ nwere si na eze, onye fụlụ imi ekwue na asị na-ekwu imi, onye fụlụ ntị asị na-ekwu ntị. Achịkọta ife niile ọnụ, fachịkọta ife niile ọnụ fe wee nwee ike kọwaa ka enyi dị. Mana fa akpụlụ isi onye ọbụla na-afụ a ji mpekele afụ, mpekele ọfụ ochie na ọnyanwa bụ enyi. Mana Igbo gwa na ọ bụrụ etu a. Nke a na-akọwa na ọ bụrụ na anyị chọọ ịghọta Igbo n'ịsụ a na bekee, iji bekee nke mana egosi akọwadola anyị ọfụma, anyị chọọ ka anyị kọwaa okike n'anya nke Igbo ka anyị wee na-aghọta ife anyị bịa ịkọta gbasalụ anyị mbụ abụ atọ ebe a nọ n'ime atọ taa, n'ebe anyị nọ n'ime Ifeke.
n'okike ndị Igbo ma isi na mbụ lue n'ụzọ alụkwụsị na ife ị ga-enwe ike iji tụnyelie ọbụrọkwu ya ntụnyelụ ife ị ga-enwe ike iji tụnyelie oyitelụ nkọwa oyitelụ maka na bekee nwere ike ịkọwa nghọta Igbo ịma nji okwu bekee kọwa nghọta Igbo na ozuru oke ya na okwu oyitelụ bụ ife nwa bekee na-akpọ isochronic a bụ nyanwa ka m na-ekwu sị na Chukwu na okike bụ otu Chukwu na okike bụ ofu mbụ otu nke a na-akọwa eje na-achọba Chukwu nke akpata na amasị Igbo na-akpụ ya na ọ nwere ka ịnọ na ndụ mali amasị anya amasị ya maka na omika oteka mana ọ dị nso omika oteka obuka orika mana ọ dị nso mana opeka maka na nwa pekele ka ị eji ghọta ife nnukwu bụ isochronic nke a bụ ife ị ga-eji nwe ike ịghọta etu anya ndị Igbo ji wee fụ okike iso chronic nke a bụ ife ndị Igbo na-agwa anyị na Chukwu na okike bụ ofu bụ otu ma ọ bụ na isochronic and isomorphic na-agwakwa anyị na okike na chi na ụwa na chi bụ ofu ife maka na anya ndị Igbo ji fụa ndị ọbụla nyelu nkọwa okike site na nghọta na echiche na atụmatụ nke fa nwee wole nne kọrọkọrọrọm ife enyi m bụ gịnị okwute abịama na-aga n'ekwu nwee wu ole nne kọkọrọ onwero nke ọma ma ọ dị ọcha ma ọ dị oji ị ga-ama onye ịbụ ị ga-ama afa gị ị ga-ama afa nne gị ị ga-ama afa nna gị ị ga-ama ikwu nne gị ị ga-ama ụmụnna gị ị ga-ama onwe gị malụ obodo gị malụ ka gị na fasi wee nwekọ wee nwagidie wee lue n'okike ọnya ka anyị ji wee sị elili malụ ngwugwu malụ onye kelie elili malụ ngwugwu malụ onye kelie elili malụ ngwugwu malụ onye kelie ọ bụ na ịmarọ nke na-ama nke onye ọzọ nwere ife ịma maka na amamife na-ebido n'onwe nke a bụ ebe nsogbu anyị si dị ọnya maka anyị ji sị na amala ife ebụọ ya amala onwe bụla ọnwụ ọ bụ na ịma ife mana ịmara onwero ife ịma maka na ozu ada ama onwe nke a ka anyị ji na-akọwa ife ndị anyị na-akọwa ka onye Igbo mala ife meli o ji bụlụ Igbo ka nwa ewu mala ife meli o ji bụlụ nwa ewu ya na atụlụ uyi mana ewu abụ atụlụ ọkụkọ na ọbagwu uyi mana ọbagwu abụ ọkụkọ abụ ọbagwu ọnya ka anyị na-akọwa ife a ya nọ n'anya nke nghọta ndị Igbo ji wee gwa anyị na ife niile amalitelụ na mbụ okike niile amalitelụ na mbụ bekee si nọ notin Igbo ekwetara na notin Igbo ekwetara na notin na nọ from notin ka something jepụta nke a bụ ife ex nihilo na-agwa anyị na-ebe okike si wee malite Igbo si no na okike dịbuli na mbụ na ọnyanwa bụ mbụ onwero ife bidolie nke a na-agwa anyị na onwero ife ga tupu mbụ ikwu anya na bekee nothing existed before na ọnyanwa bụ mbido niile ife niile onwero mbido ọzọ ụwa Igbo okike ụwa ndị Igbo na-eme ka ịghọta na-enweburo ife dịka emptiness anyị ma nke a na bekee ma anyị sobia na science that nothing ever really exists in emptiness there is always something
nke a na-ekwu na onye si na ndị si na nkọwa si na-enwe no thing. Ọ bụ na-enwe no thing, then kedu ife kpatazi eji wee nwee thing attached to no? Ọ nke a bụ ife ebe ndị Igbo nọ wee dị iche wee kalịa fa. Igbo kali nkọwa evolutionist theory. Igbo kali nkọwa ex nihilo. Igbo na-agwa anyị na ife niile anyị na-afụ anya bido na mbụ. Na mbụ bụ okike, na okike na onwe bụ mbụ. Ọ nke a ka o ji wee gwa anyị si na mbụ gbawa. Ebe a ka Igbo si wee lụtụ aka na ife nwa bekee na-akpọ coincidental oppositorum. Coincidental oppositorum. Ife ndị a niile bụ gịnị? Abịa na mpaghara mmụta dị n'iche n'iche. Ọ bụrụ so ofu ụzọ ka ị ga-ezi kọwaa mmụta, maka na iwele ofu ụzọ kọwaa anya ọma nzu. Maka gịnị? Na enwelu mmụta nwa bekee gwara anyị dị na mgbawa 360 degrees. Nke a na-agwa ya na ịmụta ofu na ịkara bido, mana ịchọ ka ịmụta 360 degrees, ị ga-amụa maka okike ụwa n'anya nke ndị Igbo. Ị ga-amụa maka okike ụwa n'anya nke ndị oji Afrịka. Iji amụa maka okike ụwa n'anya nke Kemet. Ịfụ na isi gị ga-agbawa, mmụta akalịa. Coincidental oppositorium na-agwa anyị maka mgbawa mbụ. Na mgbawa mbụ ọ mgbawa abụọ ife onyela anyị bụ oke na nwunye na fana abụ dị n'udo. Complementary opposite. N'okike anya nwa bekee, oke na nwunye na-oppose, fa ekwetara, they are disagreeing, they are in disagreement. Onya ka iji wee nwee that word opposite. Opposite of black is white. Opposite of night is day. Opposite of up is down. Mana Igbo enyere anyị opposite. Ife Igbo nyere anyị up and back and front the same in one hand. So this back and front is one. Mana ime one now you split it into two. You nweta front and back. So they are the same. They are complementing each other. Onya ka iji eme egwuregwu ndị Igbo. Mkpụrụ maanị ọ ga-adị ọcha, ọ ga-adị oji, aka m adị ọcha ka o dị oji, oji na ọcha onye ka mmụ ji o. Ife ọbụla Igbo ji eme ka ụmụaka na-egwu egwu bụ nkuzi na nkọwa ka Igbo na-enye. Mgbe a na-egwu egwu a, mkpụrụ maanị ọ ga-adị oji, ọ ga-adị ọcha, aka m adị mma ka o dị ọcha, oji na ọcha onye ka mmụ ọcha o. Ife niile a bụ n'ofu aka ka oji na ọcha nọ, n'ofu aka onwero ibe ọzọ, fadịrọ iche iche. Nke a na-agwa gị nọ agreeable n'ebe fa kewa ka fa gbaa. Ọ bụ na ịkpọ fa opposite, the only way ị ga-eji wee experiment etu ị ga-esi nye nkọwa na bekee ma tabikwelu n'ọnụ bụ gịnị? Unity in opposite or unifying opposite. Opposite in unison. They are not at war. They are not anti. Fadero anti. Nke a bụ nke a na-egbu nke a na-azọ onwe zọkata onwe egbubekwa nke a. Fa bụ ofu ife, aka nni na aka ọcha na oji na ọcha ofu ife. Igbubelu nke a pụa, maka onwero ka nke a dị ma nke a pụa. Asị ka ọ bụ
ife a ka ndị Igbo na-akọwali na complementary opposite coincidental oppositorium na ife niile malite na mbụ nọ mbụ gbawa nyeghị oke na nwunye wee mụsaba, mana mmụsafa niile a fa jikọkwa na mbụ ọ njikọ fa bụ ifeke. Ọ ifeke a ka anyị na-akọwa bụ ogu. Ọ ebe a bụ ebe anyị na-aga tata. Ọ ebe a bụ ebe anyị nọ ya taa. Ọnya bụ ugbo bụ anyị taa. Na mbụ agbawa anụ na-agụta ọnụ, na-afụsị anya, na-anụsị na ntị, na-amasị amasị na fa ncha niile site na mbụ. Fa niile gbadoro okwu na mbụ. Fa niile kweta na mbụ na ife mefa ji kweta, ife mefa ji nọkọ, ife nyelufe ike ịnọkọ, ife jụ na fama ndapụ, ife jụ na fama nchezo onwe fa, ife nụ na fama mgbakapụ onye ọbụla gbabawe ngịa, na ife jikọ fa niile ọnụ na ọ dapụgodo gbada nakwa n'ofu a na mgbanyakodo fa ogu. Kedu ka ogu a si abata n'ụwa? Ifeke na-achabata ya. Ọnya ka Igbo ji gwa anyị si na Igbo na-asụ n'onu n'onu ma fakwa ụkwala obula ofu, ka ị wee ghọta na nghọta nke ndị Igbo na mgbawa si na ofu dapụta ka na-akpa agwa ka ofu. Mgbawa si na ofu dapụta akwụ olu si n'ukwu olu dapụ, nke unu na-akpọ mango, ọ dapụrụ ghọọ unele, ọ ka bụ akwụ olu ka ọpọpọ. Yes, maka na mango bụ ugili Igbo. Pọpọ si n'ukwu pọpọ wee dapụ, akwụ olu si n'ukwu akwụ olu dapụ. Mgbe ọ dapụ, ife ọka bụbu akwụ olu nya afadị. Ọ bụ na akwụ olu mịafa oru ọmịfa ka fa niile ka bụ akwụ olu. Fada sisia onwero nke daanụ zaba afọ ọzọ. Ọ ife Igbo na-eme ka anyị ghọta. Ọ ife a na-eche ka anyị gaa na ya ka anyị ghọta na nkuzi ntụziaka nke nghọta okike nke ụwa ndị Igbo. Ọnya ka Igbo ji wee sị na Igbo na-asụ n'onu n'onu mana ụkwala fa bụ ofu. Ya na ebe sọ gị bụ onye Igbo na Igbo ka bụkwa Igbo ọ bụ nọ ife fa na-eme ka anyị ghọta. Chelụkwanụ ka m bịa. Ọ nke a bụ ife fa na-enye eme ka anyị ghọta na okike nke ndị Igbo n'ofu bụ ife gbawa anụ. Mgbawa ofu bụ ife wepụtara ife niile, onwero ife ọzọ. Ya achọna Chukwu, achọna nwoke dị ọcha yi uwe ọcha nọ na ulukpu na afụ ọnụ a na-agwa okwu na ịya afọ a na ọ bụrụ ya bụ Chukwu. Maka na Chukwu bụ ma nke ịfụrụ anya ma nke na-afụrụ anya, ma nke ịma na ọ dị na nke ịma na ọ dịrọ, na fa niile bụ Chukwu. Maka na mbụ anọọnya bụ mmalite ife niile, n'ọnya bụ mbụ bụ mmalite ife niile, na ọ dịrọ ka nke ndị a na-asị gị nọ from nothing to something. Igbo ekwetara na nke a. Nkọwa nke Igbo bụ nke m na-enye gị. Nke a na-eme ka anyị ghọta na anya bụ ife gbakọtalụ ife niile agbasalụ bụ ogu, na ogu a bụ Ikenga. Maka na tata na ebe anyị na-ene anya bụ Ikenga mmụọ. Anyị adịkwu maka Ikenga mmadụ, Ikenga mmụọ. Maka na oge gara aga, ọ dị ka arọ ịnọ gara aga, oge nyelu nkuzi Ikenga na akọwalụ m na Ikenga na-ekewali ya ụzọ abụọ. Na-enwelu Ikenga mmụọ nwee Ikenga mmadụ. Mana tata ebe m na-ene anya bụ Ikenga mmụọ. N'ọnwa atọ ife niile m na-enye nkuzi na nkọwa bụ Ikenga mmụọ, ọ bụrụ maka Ikenga mmadụ. Na Ikenga mmụọ anyị na-ene anya dịka anyị si malụ na Ikenga bụ okwu na-abụ agbakwanyela ọnụ ike na nga. Oge m bịa n'oge izu gara aga, izu ụka nwa bekee gara aga,
na izu ụka na-abụ nwa bekee bịala gara aga oge na-amalite nkọwa abịa nye nkọwa ife dị iche iche nga bụ okwu dị iche iche mana fadum na-enye gị nkọwa dị iche iche iji ghọta ife ya bụ ikenga bụ. Tata ebe anyị ga-ene anya bụ ike divine mandate ọda apụ apụ ọda agwụ agwụ mandate ji ife ọbụla ekele eke jide mụ na gị ma ọsọrọ anyị ma ọsọrọ anyị divine mandate ọnyanwa bụ ike etu m si wee na-enye ya na nkọwa nke tata ka anyị wee welie wee ghọta ebe etu o si gbado ụkwụ n'ogu etu o si gbado ụkwụ n'ogu divine mandate nke a bụ iwu kasị iwu nke na-abụrụ nke ga-abụ onye teta ụla taa ọsị o na aga m esokwa o tata mba na ike adịrọ m nọ na mama nsokwa iwu nke ata ọ bụrụ ya ka anyị na-ekwu maka ya taa. Nke a bụ iwu nke ji ife niile mana taa na ndị anyị na-akụwa maka fa abụrụ mmadụ na mmụọ nga to remain within otu ịnọdụ na ya bụ mbụ maka na ikwu maka na mbụ gbawa split and spread out dịka nghọta okike nke ndị Igbo n'Igbo asịrị na ọ nwere ife dị nọkọtazie esizie ofu chukwu nwa wee sizie na wee mapụta si na ọya eke ụwa wee kebezie ebe ọ bụ na ife adịrọ na wee sizie na ife a na-adịrọ na wee kee ife wee dị n'Igbo si gị mba na ife dị ana ife adị na obonyanwa bụ okike ana okike adị na obonyanwa bụ chukwu na chukwu bụ okike na okike bụ chukwu na ọ dịrị iche ma n'ofu na mgbawa ya ka ị na-afụtazi na mgbawa a na-agbawalụ na ife gbawa anụ pụa na chukwu ka bụ ofu na onwe ife jifa ife ajifa mgba ajikọfa bụ ogu ọnyanwa bụ nga ịtụ nga dịka m sikwu n'oge gara aga na o nwere ebe a na-eje na anyị nọ n'ime okike nọdụ n'ime anyị na ịgbapụgodu ịka nọkwa na nga mana ọ mmụọ ka anyị na-ekwu maka ya taa ikenga mmụọ dịka m sikwu n'izu gara aga ikenga mmụọ anyị na-ekwu ogu ka anyị malụ na ọ bụrụ mmadụ ka anyị malụ na ọ bụrụ mandate mmadụ melụ ka anyị malụ na ọ bụrụ iwu mmadụ debe ka anyị malụ na iwu bido na anya bụ mbido na mbụ ọ nke a bụ the mandate ikenga mmụọ bụ ike ji mmụọ o ji mmụọ tupu gị nwa na mụnwa apụta anyị nwa bụzi gịnị the later ones. Kedu ife bụ mmụọ anyị na-ekwu maka ya kpọọ fa energies kpọọ fa spirits kpọọ fa energies kpọọ fa maka gịnị na ịmarọ ịma mfunwufa anya nke a ka anyị ji wee tata wee maka title bụ sub-atomic ikenga ọ mmụọ nụnwa ka anyị relate to that sub-atomic particles. Kedu ife anyị na-ekwu maka ya maka na ịma na atom bụ the building block of all life n'ebe a ka ndụ niile si malite ọnyanwa bụ atom. Sub-atomic bụ ife bilu ụzọ bido tupu atom apụta maka na ị na-ekwu atom kedu ebe o si bịa sub-atomic precede atom ọnya ka anyị ji kpọọ ọnya mmụọ. Kedu ife ọzọ anyị ga-akpọkwa ya n'onu Igbo anyị akpọ ya mmadụ ọ bụrụ mmadụ anyị na-afụ anya anyị ada afụ anya maka na ọnya bụ mmalite ife nyelu ife malitelu ndụ ya bụ ife kwụa n'azụ tupu ọ malite ndụ ọ this sub-atomic particle ọ fanwa ka anyị na-refer to ikenga jifa ike tụfanga ime ife okike kwuru
iso okike, ịga ụzọ okike, ikwudo n'okike. Ọ ikenga fa ka anyị na-ekwu tata, ka anyị wee ghọta, maka na oge gara aga na-ekwu m na ikenga mmụọ ji mmụọ, ka anyị wee ghọta na onwere onye gbanarịlịa. This subatomic particle, kedu ife nwa bekee kpọlịa? Nwa bekee si nọ cosmic rays, cosmic ray. Ọ na-agwa gị na o si outside our realm, na ọbụrụ n'anya nke mụ na gị bụ mmadụ, na ọbụrụ n'ụwa mụ na gị bụ mmadụ ka ọ malite, ọbụrụ ụwa mụ na gị ka ọ malite, na ọ malite n'ụwa anyị na-ada afụ anya gị na mana enwe ike ịfụnụ. Ọ sị na cosmic ray interacting within earth, na ya na ife ya na-akpọ ụwa, na fa na-enwe, na fa na-azụkọlịta afịa, na-ekwekọlịta n'aka, na-emekọlịta. Mana ọ si nọ ray, si nọ cosmic ray. Oge gara aga ikwu maka gị na arọbinago, lukwa na izu na-abọ gara aga ikwu maka mgbe anyị na-akọwa maka ife eke. Gịnị ka anyị kpọrọ ya? Cosmic fire channel on earth. Nke a na-agwa gị na onwere ebe o si achabata, ife eke nwere ebe o si achabata. Nwa bekee a na-agwakwa n'anya mgbe ọ na-akọwa maka subatomic, ka i wee mmalụ n'ebe ife ike nga ji ebuka. Subatomic ọnyanwa bụ na ife eke, ikenga mmụọ, ife eke, snog fire channel on earth. Akwụkwọ esinye n'enu atomic anyị na-enebe anya bụ gịnị? Ọkala ọra. Maka na ịma na atọm bụ ife atọ n'ime ya, etu a ka ọ dị. Ife ọbụla anya na-afụ, ife ọbụla eji okike ji malite, mụ na gị ma ọnya ka m ji kwesị na ị na-aghọta Igbo, ị na-aghọta ife dị iche iche, na nwa bekee si na inwe 360 degrees, isi etu amalụ na ụbụrụ gị ga na-agbawa, ị na-aghọta ife dị iche iche. Maka na ije ọ na akwụkwọ ịmata ya, mana ịbụrụ onye Igbo kpọmkwem, ị ga-amatakwa ife anyị na-agụ n'akwụkwọ, kama na ị ga-abụ onye Igbo, ị ga-ama onwe gị dịka onye Igbo, na ịmala onwe gị, ịma mma ife ndị a niile, ọ na-efe ya efe n'anya. Maka na o nwere ife okike ji bido, etu a mbụ ngozi, o nwere ife chịkọ ife ndị a niile na-afụ ọnụ. Ife ndị a niile na-afụ ọkwa aja na ikuku na mmiri. Ọrụ ikuku na-agwa ha okwu, ọrụ aja chịkọ ife niile, ọrụ mmiri jikọta afa. Mmee na-agba na-arụ ọ bụ gịnị? Ọ bụrụ aja na ikuku, ọ bụrụ mmiri na ikuku. Mmee na-agba na-arụ nwere ife ọ bụ, ọ mmiri na ikuku. Ọ ikuku kulu mmiri felia ife ọzọ meli ọ na-acha ọbala ọbala. Arụ anyị na-afụ bụ nghasasị. Mana o nwee ife chịkọfa niile ọnụ. Mana gịnị malite ya bụ njem ndụ eji kpụpụta, maọbụ ngozi, maọbụ mkpụrụ aja lụrụ na that atomic particle ga-abụ ịgbalịsie nzu, ịgbasịa nzu efu anya ọfụpụ. Subatomic particle iji ama okike nzu. That particle ịchịkọ anya, ikuku busa anya, ịma mfụzi ogbe nzu, ịma mfụzi aka o jikọ, ịma njenwuzi weta ofu. Particle, atom, the smallest, na onye apekalịsị n'ife kpụrụ ndụ, n'ife kpụrụ ife na-afụ anya. Mana o nwee ife pekalị nya kalịa, onye nwa bụ the subatomic. Anyị na-akọwa maka ya kịta. Na ịbata n'ime that atom, na ife ị ga-afụ bụ ife ịtọ. Nwa bekee kpọọ sị na proton, electron and neutron. Ndị Igbo kọwalịa, ndị Igbo gwa gị na proton bụ ọkala ọra. Proton bụ ọkala ọra. Na apịa maọbụ akwụ bụ gịnị? Electron, akwụ agalị. N'ọnyanwa bụ electron.
na nke ọzọ bụ neutron idedu. Ife ite a ka ị ga-afụ n'ime atọm. Nyanwa ka anyị ji wee na-akọwa sị na that fire channel na ikenga mmụọ anyị na-ekwu bụ ikenga ji dị subatomic particles, ikejifa na iwu okike jikwufa na ọfanwa bụ ise na iwu okike. Ị na-aghọta? Ikenga mmụọ. Kedu ife anyị ji kpọọ ikenga mmụọ? Anyị adịghị ekwu maka ikenga ngozi maọbụ ikenga gị. Ife anyị na-ekwu maka na anyị adịghị ekwu maka ikenga ụmụnna, anyị adịghị ekwu maka ikenga obodo, anyị adịghị ekwu maka ikenga ọgaranya, anyị adịghị ekwu maka ikenga nwata, maka na ikenga mmadụ dị n'ụdị n'ụdị. Anyị adịghị ekwu maka ikenga nwunye, anyị adịghị ekwu maka ikenga ọgaranya ma nwunye pụta mmadụ onwe ikenga ọgaranya. Anyị adịghị ekwu maka ikenga ụmụnna, anyị adịghị ekwu maka ikenga obodo. Ife anyị na-ekwu maka ya kịta bụ maka gịnị? Ikenga mmụọ. Kedu ndị bụ mmụọ anyị na-ekwu? Ka anyị nye gị ntụziaka. Agwụ nwere ikenga agwụ melie o ji bụla agwụ. Ike melie o ji bụla ife ọ bụ na-eme ife ọma ngwa iwe ọma mgbu iwe. Ịnyụkwasị ya nwa amili n'isi, ife ọ ga-abụ ka ọ ga-abụ, ife ọ na-eme ka ọ na-eme, maka na ọ nọ na within that same divine mandate. Mgbe anọ kịta ndị a na-anọ agha na-egbusisi onwefa ọkwụ ụwa ka na-aga divine mandate. Na ngozi emeka ajọ ife abụrụ na Chukwu kee kịta mmiri ka ozo na ọmanzo na bem. Mmiri ga-ezo na bem na-agbanyero ajọ ife niile m na-eme. Maka gịnị? Divine mandate ka mmiri nwee na ọma mpụta be mmanya enu mmanya je ebe agbata obi m na-ezo. Divine mandate na anya bụ ogu nke bụ ikenga mmụọ. Ọnyanwa ji agwụ, o ji bụla agwụ. Ya na ị na-ekwu maka ikenga mmụọ, ka ịghọta ife mmụọ ị na-ekwu maka ya bụ mmụọ bụ agwụ. Agwụ bụ mmụọ, ogwugwu bụ mmụọ, ikenga ogwugwu. Udo bụ mmụọ, ikenga udo, ikenga arọ bi n'agụ. Ndị a niile bụ mmụọ nwere ikenga chi. Fa niile bụ mmụọ. So that is telling you they are all subatomic particles. Fa niile bụ energies. Ije na chọba arọ. Fa niile bụ atomic particles. They are all energies. Ya na ikenga erika ma ikenga anyanwụ fe erika. Ikenga mmụọ dị n'iche. Mmụọ ọbụla nwere ikenga ya. Ike o ji eme ife ọ na-eme, ike tolia nga n'okike, ike emelonya na mmalite. Maka gịnị? Na okike gbawa, ochi gbawa wee zipụ fa. Etu afa pụ fa ka bụkwa okike ka bụkwa fa. Kama nọ na ofu a ga-agbawa ka i wee fụ okike, ka i wee nwee okike. Coincidental oppositorium. One that will split and spread out. Onya ka iji wee nwee abụwa. Split and spread out. Onya ka iji nweta abụwa. Ebe a bụ ebe mmalite nkuzi nke anyị na-arụ asị bido. Ike a ka iji wee ghọta na ikenga mmụọ bụ ike ji ụwa o wee na-ada afụ anya. Ya na anyị na-eme ngala na-eme mpako na anyị ede na anwụ na-acha na anyị na-aṅụ mmiri na anyị na-eku ume na mmiri ada agwụ na ikuku anyị na-eku ada agwụ. Mmadụ mebie ikuku, ife ikuku ga-eme bụ na ọ ga-afụba ose. Maka na mmadụ emebie n'ikuku, ikuku afụba ose. Mmadụ mebie mmiri ka ga-abụ mmiri. Nọ na mmiri a bụ na enwe ike aṅụ anya omebe ajọ ife na-arụ. Mana mmiri ga-abụ mmiri, ikuku ga-abụ ikuku. O nwere ife ga-eme ka fa kwụsị. Fa ga na-eku
ọsọ mmadụ nwere ike ịlụ ụlọ luchibe anya, mana ọ luchibegodie ikuku ga na-adịkwa, maka na iku ome na ị ga-ekute ume. Ife ndị a niile bụ divine mandate. Fadi ateta ụla si, tata bụ ejem party last night, mụnwa bụ ikuku anwụ mee pati wee jesia pati nwa oke nkwụ na-egbu m maka ifie tata nnọọ na ọdụrọ nka ma ya eteta n'elu akwa ka ndị na ma ya ekuta. O nwere ike ime divine mandate. Ogu jie ọ ga-eme ife ọ ga-eme ife ọ kwesịrị ịdị na-eme. Ya na ọnyanwa bụ ikenga mmụọ. Ikenga mmụọ enyinyo, ikenga mmụọ plain and simple. Ọ dadị elaborate. Nke a amakali. Ikenga mmụọ simplest ikenga. Maka na ịda afụ mmụọ anya ịmarọ ka ọ dị. Etu a ka esi atụ ikenga mmụọ. Mana nke a bụ etu ndị Igbo si wee mee ka anyị ghọta ka ọ dị. Ọnyanwa bụ ike ji ụwa. Ikenga mmụọ bụ ike ji ụwa. Melu na ike ịwa bụ agwụ. Ọnya ka iji nwee ikenga agwụ mbụ. Agwụ otu agwụ malite na mbụ, agwụ site na mbụ. Maka na agwụ anọkọtara dị ofu mbụ agbawa. Mgbawa mbụ a ka iji wee nweta agwụ. Na mgbawa mbụ ka iji nweta agwụ. Ikenga chi. Na mgbawa mbụ ka isi nweta chi. Ya na m si na m nwee chi, gị nwa si na ị nwee chi, onye ọbụla si na o nwee chi, ife ọbụla si na fa nwee chi. Na mgbawa chi, na mgbawa mbụ bụ Chukwu ka chi si pụta. Onyanwa ka anyị na-akpọ one and spread out. Onya ka Igbo anyị ji si na ife anyị ji nwee ike ịkọwa Igbo bụ isochronic and isomorphic. Na okike na ife ọka bụ ofu. Ife inweze bụ mgbawa na mgbasa. Mana fa gbawa gbasa, fa niile ka bụ ofu. They are not at war. They are not opposing. They are complementary. They are agreeing. They are in unity. Onya ka iji ewele edo. Onya ka iji ewenite edo. Onya ka iji eji edo. Ịtụsịa nzu ịma edo. Maka na ekwu maka the particle. Ọnwụ ife Igbo ji nye gị ife ndị a niile. Na ị ga-atụ nzu wee maa edo. Maka na edo bụ udo. Udo bụ nyanwa jikwala ife niile okike nwe. That is why you have the coincidental oppositorium. No nwero ife gbasala gbasa. That they are in ever unifying relationship. Na fa niile kakwu n'udo. N'ofu, maka fa niile bido n'otu. So na isochronic and isomorphic bụ ife iji nwee ike inye nkọwa ka Igbo si fụ ụwa, ka ị wee ghọta na nkọwa Igbo, nkọwa okike ụwa na-agwa gị na okike na ife oke bụ ofu. Na the spread out is the same as the one. Kama na o nwee ike na the spread out nwee ike dịzi in a minuter form. Mana that one, when you link ichekọtakwu ya, ọ bụkwa the same one. Se eje na nyobe izo n'osisi ukwu osisi na-enye etu a ka ịma ama ya fuchukwu. Ọnya ka Igbo ji wee gwa isi na inyobe mmụọ ifu iri. Inyobe mmụọ ifu iri because one and spread out. Osi emagom, osi ana ama ama. Inyobe mmụọ ifu iri. Emagom, agbarom ana ama ada ama Chukwu ama.
ada ama okike ama so nke ịfụ ka ịfụ mana nke ị na-afụrụ ka nke ịfụ because no one and spread out. Ọ nke a ka anyị ji na-ekwu maka ikenga dị iche iche na ikenga chi site na chi, ikenga agwụ ikenga chi site na chukwu mbụ, ikenga agwụ site na mbụ, ikenga arọ site na mbụ arọ, time without ending, agwụ agwụ oge agwụ agwụ ofu ife a agwụ agwụ okike okike agwụ agwụ all in one. Ikenga udo chi ọra mmụọ dị iche iche the same ọra mmụọ ọchị na nyanwa bụ udo fa niile malite na mbụ, ya na ife ị na-enebe anya bụ ife niile bụ mbụ. Ọ nke akpata na Igbo nwere nsọpụrụ na ife dị iche iche na-agbanyerọ na ịma nje gbuo anụ maka na ije ọsụ chọọ ka igbuo anụ, igbuo ozu ọkụkọ ịtaba ọkụkọ, ị ga-enye nsọpụrụ ma ọbala ọkụkọ ị na-egbupụ ma nku ọkụkọ ị na-amacha maka na gịnị ife niile onwero ife ka ibie na etu gị nwasili anụ ọkụkọ ka ị na-amarọ na emesịa na ị ga-anwụkwa mụnwa ga-anwụkwa ghọkwa idide abịalisi anyị akịka tasị anyị ọkụkọ amatụli anya na ife niile nọ n'okilikili oge n'ime mbụ apụ apụ. Nke a ka Igbo ji wee mee ka ịghọta na ife niile afọ ị na-akpọ mmụọ ma ị na-akpọ ya akwali ọmụmụ ma ị na-akpọ ya ogwugwu ma ị na-akpọ ya arọbinago ma ịkpọlia udo ifeso gị kpọọ ọnya rapụba na ibu Igbo na ịtụlia asị na nke a bụ okpesi arọ, ọ bụrụ okpesi anọ onwe ebe arọ. Ife Igbo ji mee nya bụ ka anyị wee nwee ife ị ga-eji na-enye ntụzianya si onekwa ife ọ bụ, mana ọ bụrụ ya ịgbagodo okpesi ọkụ arọbinago bụ arọbinago. Ọ nke akpata na imebie mmụọ dị n'ụlọ na mmụọ ka dị onwere ebe o jee maka gịnị they are all sub-atomic particles, onwere ebe ọ na-aga gịnị aka nọ maka na gị nwa na-emebie na nyanwa ị na-emebi unu bụ ofu. No, gịnị kpata unu ji bụla ofu maka na unu niile bụ the same spread out from otu from the original one. Ya na ikenga mmụọ ka ndị Igbo na-akpọkwa ikenga ukwu na ije. Ikenga ukwu na ije ụkwụ o jikpọ onye ụkwụ ka ịghọta na asụsụ niile Igbo na-asụ nwere ebe ọ na-aga. Ụkwụ bụ ụkwụ nkwudo. Ọ bụ na anyị bata n'ikenga mmadụ nnadị enye nkọwa ya taa na ife anọ na ya bụ ikenga mmụọ. Anyị ma na o nwere ikenga a na-akpọ ikenga sulukwudo. Sulukwudo a bụ stance nkwụ ukwu ife niile a na-enye gị stance. Ọ bụrụ na ị na-eme martial arts ị ga-ama stance ọ ga-abịa ekwuru mmadụ ama nrụpụnwu gị. Ọ nyanwa bụ ebe ị na-eje na ụkwụ bụ dị mbido ukwu mbụ. Ebe a ka isi wee na-enwe nghọta ikenga ụkwụ na ije ka ịghọta ife ụkwụ bụ. Ụkwụ bụ that solid base mbụ nyelu gị that solid base. Ịma nwe ọnyanwa bụ ife ukwu na alụ. Ukwu na ụkwụ nye gị bụ mmadụ solid base. Without ụkwụ adịrọ effective.
without ukwu adịrọ effective. Ukwu na ụkwụ nye gị that solukwudo. Etu a ka isi wee na-afụ ikenga ụkwụ na ije. Na ụkwụ bụ that solid ground implantation dị n'otu. Ya bụ otu ka iji kwụlụ. Ọ na mbụ ka ịmalitere, without it o nwere ebe mụ na gị si bido. Ọ dịrọ ka nwa bekee na-asị maọbụ na etu ndị ex nihilo si wee nye gị nkọwa mmalite okike. Ọ sị gị nọ from nothing to something. Ọ bụrụ from nothing to something. Ndị Igbo gwa gị, it is always something that spread out. It has always been something that spread out. So n'ife niile bụ ofu. All from that ofu ka isi wee nwee your base wee na-aba. Ịmakwa onye anyị bụ, ịmakwa onye mbụ. Ikwesị ịbanụ ịmakwa onye mbụ, mana ị ga-ama onye ịbụ. Nke a bụ ya bụ ikenga. Maka ife m na-eme ife a bụ iji okwu dị iche iche wee na-akọwa ka o wee baa n'ime. Ife niile a na-akọwa bụ ofu ife a ka m na-agakwunu. O nwere ife dị iche. Ana m eweta okwu dị iche iche wee na-akụ hama n'isi ka o wee na-aba n'ime, ka anyị wee na-aghọta ikenga ukwu na ije, ikenga mbido. Ọ ebe a ka ọ malite. Ikenga mbụ. Ije ị na-ekwu maka ya bụ gịnị? Na-enye gị nga movement. Mana last time agwa gị na nga bụ ebe ọkụ nya chain, ebe ọ kwudo nọ na nga. Mana ọnya ka asụsụ Igbo ji wee dị iche iche na ị ga-aghọta ife nke ọbụla na-akọwa. Kịta anyị bịa n'ịkọwa ukwu na ije, anyị na-akọwakwazi nga n'ife ọzọ. Maka na oge anyị na-ekwu maka atomic particles, anyị kpọfa afa dị iche iche. Anyị kpọfa electron, anyị kpọfa proton, anyị kpọfa neutron. Ọnya ka anyị ji kpọfụ ọkalọra, akwagali na idedu. O nwere movement, enwelu neutron, enwelu passivity. Ife ndị a niile nọ na gịnị? Na the same atomic particle. Mana ikenga anyị na-akọwa ọrụ ka m wee nye unu nkọwa, ka m ji eweta ife ndị a niile ka ọ wee kwụ obolu wee chịkọọ. Ọ nchịkọ a ka m ji akọwa ya. Ọ bụrụ na okwu na-atọ m ụtọ, nọ na aga na-ekwu ka ọ wee, ọ bụrụ na nke a isilu na nke a ghọtịa, ka isi na nke a ghọtịa. Ikenga ukwu na ije anyị na-ekwuzi gbaka ya kịta bụ movement. Nke a na-agwa anyị na okwu n'onwe ya bụ passive. No, or that is not, there's no movement. Mbụ solid ground, no movement, passive. Mana anyị na-ekwuzi maka nga split, gbuwa bọwa. From there you have movement. You have movement, you have action. Ya na ije anyị na-ekwu ikenga ukwu na ije is now teaching you about movement. Ebe mbido mbụ a si bịa, why you have the split and the spread out. Ikenga ukwu na ije, ikenga mmụọ. Maka tupu ịpụta na mmadụ, ị ga-amalitelele na mmụọ. Ọsọ anya bụla isi a, ife adị m n'isi a na-akpọ isi. Tupu adị ebe a, Ngozi anọlugosi, aga m akpakwo n'isi m tata. Ọsọ ya bụrụ nke a nke n'onu, aga m ekekwa ya n'onu before ikebịa n'onu. So there is always atụ. Ọ bụrụ na gị nwa bụ mmadụ nwere atụ tupu imepụta ife ọbụla, kedụzi ka o si dị ka Chukwu ama nwa atụ? Ọ na-atụ Chukwu n'uche Chukwu nke na-achabatala cosmic fire on earth iji wee nọdụ, m ji wee nọdụ, ife niile ji wee nọdụ. Ọnya ka anyị na-egbuli kịta.
ikenga mmụọ. maka na anyị aghọtago na ọ bụrụ ọsọ Igbo ghọtara ya na nwa bekee gwa gị nọ sub-atomic particles, ọ sị gị nọ cosmic rays that is interacting with earth. ọ dị gị ka ụwa ife ya na-akpọ ụwa ya nọ, ma ọ bụ na ị nwere this same interaction na-esoro na ndụ mana o si na mmụọ wee pụta. ya na ije a na-ekwu maka ya na-agwa gị maka motion, gwa gị maka split and movement. motion niile a bụ Chukwu. nke a ka ị ga-eji ghọta na mgbe Igbo na-ekwu maka Chukwu, na ọ bụrụ na Chukwu bụ mmalite ife niile, ife niile si na ya wee gbawa. etu a ka o si dị n'Igbo to obodo, obodo to onye Igbo. so na ị na-akpọ obodo gị, you are a smaller aspect of obodo gị. obodo gị is the bigger aspect of you. obodo gị is a bigger aspect of you, macrocosm and microcosm. etu a ka o si dị gị na Chukwu, etu a ka o si dị gị n'obodo gị na Chukwu. etu a ka Igbo si wee nye anyị nkọwa. nke a na-agwa anyị na onwero ife dị n'Igbo na-adịrọ na-atọrọ na okike maka onye aba atọ na otogo na onwere ebe ọ na-eje. so na ọ ga-akpa agwa dịka ife o si na ya kpawapụta. ọ nke a ka anyị ji wee malụ n'Igbo na-asụ n'onu n'onu ma fakwa akwala obula ofu. maka gịnị? na agbanyere n'Igbo gbasara agbasa. onu mmiri okwu m dị iche na onu mmiri okwu gị. asụsụ obodo m dị iche na asụsụ obodo gị. afọ obodo m dị n'iche na afọ obodo gị. ife obodo m na-asọ ka obodo gị na-eli. mana gịnị? emesịa n'enume naanị fab Igbo, because na obodo ọbụla sikwa na mgbawapụta Igbo. etu aka Igbo si wee si na mgbawapụta okike, etu aka ife niile si dị. ya na ọ nwee ife jikọ ọnụ, na njikọ a adị aghasa aghasa maka nọọ okike ụwa ndị Igbo. ya bụ na ife ọbụla ga-akpa agwa dịka okike ụwa ndị Igbo si wee dị. ya na Igbo bụ ofu wee gbawa spread out. Igbo ka bụ ofu gbawalụnụ wee gbasaa spread out. nke a bụ nghọta ọzọ, etu ọzọ anyị ga-esi kọwa ya. ya na gị bụ onye Igbo na mbụ bụ onye Igbo bụ chi nta, maka na mmadụ bụ chi ibie, mana mmadụ abụrụ Chukwu, mana mmadụ bụ chi ibie. n'ofu mgbawa spread out. nke a na-ekwu na omume bụ na omume gị ga-agbadolili okwu n'ogu, na onwere ebe ị na-aga na onwere ebe m na-aga, na ife niile tọrọ atọ n'ime ogu, na ịtọ n'ime ogu maka na ọ dị mandate. ọ dị mandate. ọ nke a ka Igbo na-eji asị nekwanụ m n'aka m dị ọcha. ọ mmiri ka iji saa aka ya wee dị ọcha. ọ dị ọcha maka na ị na-achịnye aka enu na aka anyị na ikwudo n'ogu, na ofu mandate a na ogu aka ji gị. ọ nke a bụ aka ịdị ọcha. mandate ikenga mmụọ na aka gị dị ọcha. maka gịnị? na ife eji wee kwue gị your sub-atomic particle malite n'ogu dị afọ na gị nwa na onwe gị inherit that ogu element. inherit that ogu mandate. onwere ebe ị na-aga maka na isi na from mbụ wee gbawapụta spread out. ya na ị ga na-ekwu na ikwu n'ogu na ikwudo n'ogu na aka anyị dịkwa ọcha. ọ bụrụ maka na iji ncha saa aka anyị kpata aka anyị ejidi ọcha. ife aka anyị jidi ọcha bụ na ị na-achọ ịkọwa na the same atọ na ịtọkwa n'ime ogu. ọnya maka aka anyị ji wee dị ọcha. nke a bụ ife nwa bekee kpọọ confession of innocence. maka ndị je nenebia na kemetic philosophy. confession of innocence. confession of innocence a bụ ebe ndị nwa bekee si wee wepụta mgbe faje kọwasịala maka ex nihilo na this supreme being ke ife niile wee from nothing kesia something at some point wee fụbazia na enwe 10 commandments. fadị mmụọ maka na ife niile a bụ agịgọ
na ikwudo n'ogu. Ị ga na-agọ na ikwudo n'ogu. Nwa mmụọ emegbukwana nwa mmadụ, nwa mmadụ emegbukwana nwa mmụọ. Na ma egbegburu ibe ma akịdị gbaalụ m ya gbakwa nwunye di m. Ị ga na-agọ agịgọ kwudo n'ogu. Nọ ife Igbo gwara anyị. Ọnya ka Igbo ji gwa anyị na ị ga-akwụba aka ọtọ atọ ogu ịtọ ya. Ya na ị ga-adị upright and just, maka na ife ejike gị dị upright and just. Iwe wesịa ya majụa, maka na ife bụ, maka na iwe wekatanụrụ anyanwụ ọjọ mpụta, na ị ga na-akpa agwa ka ife isi na ya wee gbawapụta. Ọ nke a bụ kwụba aka ya ọtọ. Kwụba aka ya ọtọ a bụ gịnị? Okwu ofu advocation a na-enye gị site n'ogu. Stickability is your stickability to ogu, that you are forever madonna n'ogu. You are stickable. Is your stickability power. N'ikwudo n'ogu. O nwere ebe ọzọ ị na-aga. Nke a na-agwa anyị na ikenga mmụọ si na ikenga mbụ bụ Ifeke. Ifeke anyị na-ekwu maka ya bụ gịnị? Nọ na-eke ka o si. Eke bụ chi ukwu, maka nọ mgbawa ka agbawa. Eke si na mbụ. Eke bụ chi ukwu. Eke bụ nne okike. Ọnya ka ndị si nne ọma, ka ndị si bie m ọma. Nne ọma. Ọma bụ ogu. Ọma bụ ogu. Onwero ntụpọ. Ọma bụ ogu. Forever kind, forever loving, forever forgiven. Forever kind, forever loving, forever forgiven. Ọnya kpata iji eji nzu aga, iji eji ede aga, iji ọjị aga. Maka na nzube iji nzu ezube bụ nzube ọma. Nzube ọma. Nzube ọma a na-agwa gị na ife ịbịa ikwunu gbadoro ụkwụ n'ogu. So you are forever the spread out. Bụ ofu ka o bidonia. Ofu anyị bidonia ka anyị na-akọwazi kịta. Ka anyị na-akọwa na anya bụ ikenga mmụọ bụ Ifeke. Na Ifeke a bụ gịnị? Eke. Ebe a ka o si, maka na ọ gwara Ifeke. Ya na okwu na-abụ. Kedu onye nwe ife? Onye nwe ife a bụ Eke. Eke a bụ gịnị? Ọnyanwa bụ nne okike, nne Chukwu, nne ọma. Ọnya ka anyị ji bido n'ibi ọma. Bie m ọma. Ọnya ka mụ na gị ji agwọ onwe anyị ọya. Ọ bụrụ ọya anụ arụ. Mbie gị ọma. Enyego m ike. Inyego m ike. Ana m agwọ ya ọya. Anyị na-enye onwe anyị aya dị mma. Ọma bụ ogu. Nneọma dịka anyị sikwu, forever bearing. Ọ dị enwe mgbe ọ na-akwụsị. Etu a ka o si dị. Ife ndị a niile ịkpọrọ mmụọ, all these sub-atomic particles ịkpọrọ mmụọ, ọ bụrụ na fa na-akwụsị, mụ na gị bụ ndị Igbo aka agwụsịgo kamgbe, maka na o tegoli anyị gbarapụrụ ụzọ fa. Ụfọdụ n'ime anyị kpọpụta okpesi niile gbalie anya ọkụ, mana fada akwụsị. Afụm n'anya fa na mgbayalụ fada akwụsị, maka na ọma ka fa bụ. Okike ndị Igbo bụ okike ọma. O nwere ebe ọzọ, o nwere ife ọzọ. Ya na Eke bụ unye. Mkpọ onye unye ka ịghọta na okike dị mkpa ịbụa. Oke na unye. Mana Igbo nwezi ike itinye nwunye, mana itinye nwunye ife ị na-ekwu bụ nwa unye, i.e. the female the young. Ka ide asụbana ya na bekee ka ọ daa gbogwoju na ya anya. Nwa
is a child or young of unye. Nke a ka m ji wee na-enye nkọwa ka anyị ghọta na ebe Igbo na-aga na ife Igbo na-ekwu bụ na eke bụ unye. Eke bụ unye is a feminine principle. Feminine. Na ịbịa n'okike mgbe anyị na-ekwu maka gbawa nọ ife gbawalụ na-enwe n'ime oke na unye, because na mgbe anyị bido na ntụziaka anyị bido oli oge anyị bido ịkọwa ife a na mbido oge anyị na-ekwu maka nwekọ Igbo na chi, ife chi bụ ife Chukwu bụ, anyị ma nọ mbụ na n'ime mbụ a na ọ dị ịbụa nọ n'ime tupu ọ gbawa oke na unye. Ọ maka ifi oke na unye a ka anyị ji wee na-akọwa maka gịnị coincidental oppositorium. Gịnị ka ọ bụ? Unity of opposites, agreeable, complementary. Na fadị enwe mgbagha, na fadị agbasa na ọ bụrụ nke a na-asị na mbụkwa oke na mbụkwa, maka na mụ nwa n'ebe a gwa gị okwu abụ m oke na unye, gị nwa na-ege ntị ịbụ oke na unye. Everything, even that smallest sub-atomic particle bụkwa oke na unye. Ọnya ka ị ga-eji gbalụ na Igbo na-ekwu maka mmụọ, ọtụtụ n'ime fanụ oke na unye. Inwe arọ binagụ, inwe akwali ọmụmụ. Onye asị gị na akwali ọmụmụ bụ arọ binagụ, onye asị gị mba na arọ binagụ bụ iche. Akwali ọmụmụ na arọ binagụ ofu, just the two split of oke na unye. Ya na ịbịa na chi ukwu ị na-ekwu maka ya, it is in the same way. Na eke bụ this feminine essence of creation, essence of mbụ. This unye essence of mbụ bụ nyanwa bụ eke. Mana omenro na ịbịa n'ime ya na-ema mfụkwa oke, mana anyị na-ekwu maka the principle, the female principle aspect of it. Ọ nyanwa bụ ogu, nyanwa ka o ji bụrụ nne ọma, nne okike. Ebe Igbo si nweta chi na eke maka na ha movement dịka mgbe anyị na-ekwu maka gịnị ụkwụ na ije in terms of movement. Therefore na ụkwụ must represent the male. The movement of it is that same eke, maka na the eke na onwe ya bụ gịnị action. It is action. Ọ bụrụ inaction. It is movement and action and split. Ya na unye ka anyị na-ekwu maka ya bụ nyanwa bụ ogu, na ogu bụ female principle of ọma, nneọma. Ọnya ka iji nye ọma. Ya na Igbo na-asụ asụsụ na ife nke a amaka, na ọ dị mma, na ọ dị ọma, bie m ọma. Dịka m sikwu na ịbịa na nkuzi ife gbasalụ asụsụ, na-enwelụ na ọmụmụta dị iche iche, na-enwelụ mpaghara nkuzi dị iche iche. Na ịbịa na mmụta na ị ga-enwe ife a na-akpọ etymology. All this etymology bụ nyanwa na-akọwali maka asụsụ ife ọ bụ, na asụsụ ọbụla ị na-asụ nwere mkpọrọgwụgwụ, na mkpọrọgwụgwụ a bụ ebe mmalite esi bido bifo ifụbazi ife ị na-afụ na n'elu osisi na mkpụrụ osisi ọ na-amịpụta. Ọma site na nne Chukwu, nne okike. Ebe a ka isi wee nweta ya, maka na ogu ọma na-adị agbanwe. Ogu nyakodolu ife niile. Ya na ọ ga inwe split and spread out. Mgbe ofu gbawa wee gbasaa, one that split and spread out. Na all the spread out ka nyadokwa n'ogu, ka nyadokwa na n'ofu a split and spread out. And ife anyado ofe a bụ gịnị? Ogu. Na ogu anyị na-ekwu maka ya bụ feminine principle. Ọnya ka o ji bụrụ nne okike, maka ọnya nwa gbawapụ ma jide ife niile. Ya ka anyị ji kwuo maka elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie.
nke a ka anyị ji wee ghọta na akwụkwọ ịtọ maka na ọka anyị wee na-eme ka ị na-afụ ife kpata o ji bụrụ nwunye na akwụkwọ ịtọ iji mara anyị atụ maka ikenga igwe na-ama na akwụkwọ ịtọ esinye n'enu cosmic fire channel on earth ebe ifuli igbo representili ya bụ na gịnị n'akwụkwa mbụ gịnị ebe osi ite nwanyị akwụkwa bụ osi ite Nnechukwu maka ifi nọ Nnechukwu maka ifi nọ female energy ka ị wee ghọta na nwunye a na-agwa gị n'Igbo kọwalụ gị ya na nwunye ka ọ bụ na osi ite a na-agwa gị na ịbata n'ụwa dịka otu o si dị na mmụọ ka o si dị na ndụ na ebe ị ga-afụ a bụ gịnị na na osite nwaanyị ji esi ife na nwaanyị na-akpọba osite onye ka eji kpọọ onye abanatọ bụ triangle osite na-adị in a triangular form etu esi edebe osite adị akwụba okwute ite a dịka half moon ada akwụbo osite akwụkwọ atọ dịka half moon a na-akwụbịa in form of a triangle wee sikwasị ya tinye ọkụ n'okpuru sikwasị ya ite n'elu ndị na-eme ka ị wee ghọta ife ọbụbụ ụmụ nwanyị maka na ịgbaso nne ọnya ka iji wee ghọta na ike ogu bụ feminine energy feminine principle nke a ka iji ghọta na ya bụ osite bụ process. It is not a product. Ogu abụrụ a product is a process. Is a conversion. Ya na onwero nkwụsị mgbaghalụ forbearing, loving enwero nkwụsị. It will continue to move. It will continue to move and join. It will continue. Onya ka Igbo ji wee gwa gị na Igbo bụ network universe. Ife niile gbakọtala ọnụ. One split and spread out. It is all still connected in one. Onwere ebe ọ na-eje. Ya na mbụ gbawalụ n'ụbụ causation. O nwere ife kpata mbụ ji gbawa. Mbụ gbawalụ n'ụbụ causation. Gịnị bụ ife kpatalia? Eke nwanyị. Nwunye, this feminine energy, nyanwa bụ the stimulating factor mgbu ji wee gbawa. Nya ka eji kpọọ ọnya nne okike, ọnya akelu, ọnya na-eke. Nya ka eji kpọọ ọnya chi okike, nya ka eji kpọọ ọnya nne ogu, ọnyanwa bụ nne ọma, ọnyanwa bụ ogu. Ụwa ka Igbo gwara anyị bana na anabada nneọma. Nke a na-eme ka ịghọtakwa na ana na onwe ya esikwa na the same split and spread out. Na chi na eke bụ the same split and spread out. Maka na site na chi Chukwu ka isi wee nweta the split wee nweta eke. So no the same one and spread out. Ya na ife niile na-afụ n'Igbo na-eme n'Igbo si n'Igbo si n'ofu ebe a. Coincidental oppositorium in unifying the opposite, forever unifying the opposite. Na fe nwere anụ kata agbasa. Ọnya ka iji wee nweta the complementary half ma ọ bụ complementary wholes. Nke a bụ whole, but it's always complementary. Nke a bụ anya okike ụwa ndị Igbo. They are not opposing. Fa niile nọ n'udo and agreeing. Ogu ị na-ekwu maka ya bụ mgba gum glue iji jikọ ife niile a okike kelu. Mana ịma ngụta nwụfe ọnụ, ịma mfụsị nwụfe n'anya, ịma nụsị nwe na ntị, ya na ọ bụrụ sound niile ka ị ga-anụ. You can't hear it all. Ọ bụrụ ife niile ka ị ga-afụnwu n'anya. You can't see it all. Ọ bụrụ ife niile gbasalụ ndụ ka ị ga-ebi. You can't live it all. Ọ maka ife ndị a niile ka Igbo ji enye gị nsọ ka ị wee ghọta
na enwe ike afịfịa akwụkwọ ndụ eju ebe niile mana onwe nke Igbo na-eli nwe nke anaghị eli. Gịnị ka iji agwalụ gị ife ndị a niile? Ọ maka the same principle na ị ga-adị ka ebe isi na ya gbawapụta. Ọ bụrụ na onwe nke dị njọ, ọ bụrụ na onwe nke dị mma. Nke dị mma dị njọ, nke dị njọ dị mma. They are always in complementary and they are always in unity. Ya na ọmụgba jikọ ife niile a n'okike, jikọọ mụ na gị n'okike. N'ụwa wala awa adị ama ama ọ bụ na ya ghọtara. Igbo gwala n'ụwa wala awa ma n'ogu jie. So n'ogu bụ ife niile. Ogu bụ ike ụwa ji wee dị. Maka Igbo gwala si n'ogu ji ndụ. Ya na-ewepụ ogu na ndụ ama ndị. Ọnya kpata anyị ji kweta n'ogu. Wele ogu wee melụ ebe mgbakwasị ụkwụ. Wele ogu wee mee ife niile. Ya na nneọmụ ị na-ekwu bụ ogu ji ife niile from sub-atomic particles to atomic particles to mụ na gị bụ solid matter and every other thing. Ebe ife ndị a niile si. Ọ nke a ka anyị ga-eji wee ghọta na spread out anyị na-ekwu bụ the same one that spread out. Ọ ife aka Igbo na-akọwala anyị. Ya nwanne m na nwanna m, ebe a ka anyị ga-eweta okwu tata n'isi njedebe, maka na nkọwa ụwa ndị Igbo ka anyị nọ na ya, nkọwa anya okike ndị Igbo ka anyị na-ekwu maka ya, na this is what is Igbo cosmology. Cosmology abụrụ Christianity, ọ bụrụ religion. It is science that goes further than that. Rapụbụ ife nwa bekee na-agwa anyị ka anyị wee ghọta that everything is in one and in one is in everything. Ọ ife Igbo gwara anyị. So n'Igbo agwara anyị na nwoke dị iche. Ifu nwoke gbalị ọsọ, ifu nwaanyị kwue na oyegbu nwoke. Igbo gwara anyị that we are all in unity. Igbo agwara anyị na mmadụ ka nchi nọ n'ọfịa mkpa. Nchi nọ n'ọfịa dị mkpa maka na ọ na-enye mmadụ a na-enye. Etu aka ọ dị osisi, etu aka ọ dị mmiri, etu aka ọ dị anwụ. We are all part of the same one that spread out. So nwanne m na nwanna m, biko ka m na-ayọ, eje na zoo n'okpuru osisi ma o jizie zoo n'okpuru bed ma o jee weta onyo komite eji enye n'igwe ka ị wee fuchukwu. Maka ịma nwe ike iji obele ndụ anyị nọ kịta wee fuchukwu. Ọ nke a bụ okike ụwa ndị Igbo. Ebe a ka anyị ga-eweta isi okwu a tata n'isi njedebe. Ụmụnne m, ana m asịkwa unu erima elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu ka ngwugwu malụ onye kelie. Ka elili malụ ngwugwu ka ngwugwu malụ onye kelie. Ka amalụ mama ya afụ nwanne anyị nwoke nyere anyị onu na mbido. Ka anyị welụkwu ya kwụsị ma ọ bụ na faya ekwe. Daalụkwanụ unu bụ ndị ga-emu ntị tata. Ekene ọma ka m na-enye unu. Anyị si na ebe a na-eje eteka mana ebe a na-eje dị nso. Ekene ọma ndị nke m, ịfụnanya ka m ji bịa. Daalụkwanụ. Afọkwa m onye nyere anyị onu tata. Nsogbu adịrọ. Ngwanụ ka anyị mechie anya ebe a ka ọ dịkwa oge ọzọ. Ọma nwanne m.